kwukarị na ndị ntorobịa bụ ndị ndu na nke ọdịnihu mana ozi enwetara n'aka na-ekwu na pasentị 70 n'ọnụọgụ nke ụmụafọ ala anyị bụ Naịjirịa bụkarịrị ndị ntorobịa ma bụrụkwazị nke nọ na 100 nakwazi 51 ebe pasentị 42 bụkarị ndị ntorobịa bụ ndị nke aka erughị afọ 15. nya bụ agbụrụ ndị nke ka na-eto eto bụ ndị nke na-akwa arịrị anaghị eji ike ha nwere wee na-etinye n'ọlụ ọkachasị n'ihe ndị nke a na-emepụta ma na-alụ alụ megide ihe nke a ka a ji wee na-akpọzi okwu ka e wee tinye ha n'ihe a na-alụ maka ezigbote ọdịnihu ya na iji wee hụ na anya bụ ebumnobi bụ nke ha nwere iji wee zụọ onwe ha bụ nke pụtara ihe. Ekwi ajiri onye nta akụkọ anyị nọ n'Abuja ga-ewetara gị ya bụ akụkọ. Ntorobia bụ ihe were ọnọdụ n'ọgbakọ ahụ akpọrọ Adolescent and Youth Conference bụ ndị otu Plan International Nigeria kpọkọbara na Abuja. Ya bụ ọgbakọ bụ nnọọ ihe ndị ntorobịa nke a chọrọ ka ọ bụrụ ihe a ga-eji wepụta arụ ma ohere iguzobu waka mma maka ọgbọ dị n'ihu. Ka ọ na-ekwu okwu n'ọgbakọ ahụ ka osote okwuru ndị omeiwu ụmụaka nke ala Nigeria Ibrahim Zana sịrị na olu ụmụaka dịka ha ka a na-eleghara anya n'ọtụtụ afọ gara aga ma kpọọ oku ka enye ha ohere ịtụnye ụtụ nke ha na nchekwa okike mmadụ. Minista na-ahụ maka mmụta nke nta Dọkịta Yusuf Sununu bụ Clarice Ujam nọchitere anya ya n'aka nke ya ghọtara na ndị ntorobịa nwere ọtụtụ ike mmepụta were kpọọ oku ịkwado ịgụ akwụkwọ ụmụ nwoke na ụmụ nwanyị ka ha wee nwee ike inweta ihe ha na-elegara anya. Onye nnọchite anya Plan International na Nigeria Charles Imam Muzo n'aka nke ya sịrị na ihe kpatara ha jiri nwee ọgbakọ bụ maka ịkwara ndị ntorobịa ụzọ uto. Ọgbakọ ahụ kwenyekwara na ọ bụrụ na aghọta ike ndị ntorobịa n'ụsa isonye n'ihe a na-eme ga-amịpụta ezi mkpụrụ. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.